Igbo ndị ọma ndị bọgọrụchi afọ 2026 ekene m unu. Ọkwa ihe a na-achụ ehi Christmas 2025 ekwego nke ahụ ga-ekwuru ebata na nke taa bụ mbọsị mbụ na mbụ na afọ 2026. Ọhịa onye ọbụla kpere na ekpere kwuru na-aga, mana Igbo na-ekwu sị ọkọ na-akpa nri anya ushi akọkwana ya. Etu a ka o si na-ekwo ihe niile tisiri ego ndị ezinụlọ ọkachasị ndị si ebe kitere aka ya anata, ụfọdụ anatamuozi maka ngalọnụ transport eji were aga. O nwekwara ndị chichi nene ya bata, mana ọ na-adị mkpa udoge dị etu a mmadụ agbaruo unu na-anya ebe nna fụ na mụ anọ mbe nna m ọmaka maka ọ bụrụ ihe a na-eme kwa mgbe. Mana ofu ihe ị ga-ama bụ na ị ga-akwọrụ mmiri ka umeghe ha. Imirikiti ihe na-etinye ndị mmadụ n'ọnwụnwa n'oge ihe mmemme ekeresimesi a na-aganụ. Ha bịazịa ha ebukọsịa ihe ha ga-agbawasị ha aka, chezọzịa na ọnwa Jenụwarị na ọ na-agbagide gbaa 20 họngarị. Ọnwa Jenụwarị ọ na-agbagide gbaa 20 họngarị. Ibufusie ihe ibu n'akpa mgbe ọ ga-abaghịzi ọnwa Jenụwarị, ọ dị ka ọnwa Jenụwarị ahụ agwụ agwụ. Ọ na-agwụ ka ibie na ndị na-emezi mgbe ahụ bụ eruo ihe ntọgbu na-akarị, ụgwọ akwụkwọ, ụgwọ ụlọ, imirikiti ihe ndị ọzọ na-adapụta n'ebe dịgasị iche iche na township ebe ndị bigasị ya. Dịka nsukwu ọkụkọ na-akpa nri anya uche akọna ya. Eze Chukwu oke abịa ma onye merụ ka anyị fụ ụbọchị mbụ na mbụ n'afọ 2026 ga-edukwa anyị afụchakpọọ ụbọchị niile nọkwa n'afọ 2026 wee jekwubekwa 2027 ọfọ.